onye mmelọka onye ncha ka ọwa arụ ọwụsizi asị n'anya ka mọcha onye nye ncha ka ọwa arụ ọwụsizi apụta asị n'anya ka mọcha ọka mmezi anụ gịnị ọgọmegbu na mụ ọgọmegbu na mụ ifeọma mmele bụ na mụ onye mmelọka maazị m ncha anụ nyụrụ onye ụsa anụ ebula ọgọbọ fena oke mụ dị n'obi chukwu oke anụ nwedo onumekene yo onye ọma nweze na-ekwu okwu a onye si na ọ ga-abụazị ife ya bịa buru ụzọ ka o mee ka ọ mara afụfụ dị ya onye si na ọ ga-adịghịzi mma onye si na ọ ga-abụazị ife ya bịa buru ụzọ ka o mee mụ bụ onye ọma Tochukwu nwa mụrụ n'obi na mmanụ weze ka nna aza nnụnụ Chukwu bi n'ọzara mụ na-ekwu okwu ebe nnọrọ onwe m oyimemelu m ọgọ oji fone m ọgọ bịa onye iyi na oji Babylon dị mma odogwu na Mexico n'iso obili onye ọma Tochukwu ekene yo nze Kenneth Chumezi oyimu ebe nnọrọ onwe m iwelu fonu melu m ọgọ oji iPhone eme ọgọ onye ọma nwa magụ nze m ekene yo ife omi melu nye bụ na yo ogoye bụ na yo ọgbaje m ekene ya onye dada ibe m n'ịdị mma mụ bụ onye ọma Tochukwu nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu n'ụwa ọ dị bụ ọbụlụ feki ọ dịkwa ibe ọbụlụ katafiti ifeọma mmele ebu na m ọkọmebu na m ayabala ọkwa ebe nne m ka ọ dị oyi ya ka o ji esuru m imi ebe nne m ka ọ dị mma ya ka o ji amụma m imela nụ ọgọ n'elu ụwa anụ ebula ọgọ bọfịa na onye mmelọka amasị m onye ọma mbụ n'obi mụ na onye ga-ebi anụ nyere onye ụsa aja anụ ọ bụrụ ọnụ eji bilakpuo eji akụchi azụ ọgọmebu na m ọganya ma mgbu anyị n'ụwa na ama oge bụ anyị bụ onye anyị mere ya n'ụwa ife eji emela ọgọ maka Chukwu na ọ bụrụ maka mmadụ ayọ amala ọ ga-amaka mma omume n'ụwa onye ọma Nweze na-ekwu nkwa amala
ụfọdụ ọgọ imesiela ụfọdụ ọgọ ebulu ọgọ na mmụọ imesiela nụ ọgọ n'elu ụwa imesiela nụ ọgọ ebulu ọgọ bọfịa ife nje emela ọgọ maka Chukwu maka echi na nje emela ọgọ adịmeme ọgọ nọ na nsọ m nsọ adịmeme mma na mma bụ nni adịmeme mma na mma bụ anụ ife nje emela ọgọ na bụ maka Chukwu ọga maka onye furu ọgọ mọgọ ife ọma mmele bụ na mụ ọga mmele bụ na mụ ọma mmele bụ na mụ ọgọ mebu na mụ ọgọ mebu na mụ anụ nyụlọ onye ụsa onye akegbu ugwu na nkanụ onye ọma na isobilinu anyị nwede ayabala okpubiela olisa mụ bụ onye ọma Tochukwu nna m anụ nweze nwoke ọgụ onye Amagunze Amagunze bụ obodo m Amagunze dị na Nkanụ Nkanụ dị n'Enugu ebe na-eme ka ọ dị mma ebe na-eme ka ọ dị mma nke na-enwere ụmụ iwe ebe na-eme ka ọ dị mma ọgọmebu na mụ mana ebe na-eme ka ọ dị mma nọ ma ọ gaghị ama mgbu anyị n'ụwa